Idu Ameke nọ n'ọgbọ. Idu Ameke nọ n'ọgbọ. Idu Ameke nọ n'ọgbọ. Akwa onye ma ana m oko ka anyị nọ ya. Anyị nọbụ onye ma ana m oko. Idu Ameke abatago. Idu Ameke abatago. Ọ nọ n'ụzọ gba. Ọ nọ n'ụzọ gba. Idu Ameke abatago. Idu Ameke abatago. Ọ bee. Ọ Idu Ameke. Idu Ameke. Idu Ameke. Idu Ameke. Idu Ameke. Idu Ameke kụ na-abata. Ada ama aka. Idu Ameke kụ ha. Idu Ameke kụ ha. Oke mmọnwụ. Oke mmọnwụ. Oke mmọnwụ. Oke mmọnwụ erutego. Oke mmọnwụ erutego. Oke mmọnwụ erutego. Oke mmọnwụ erutego. Amen.